ekwensu leketa manya otu ome ọnọ n'enyi n'elu ọ bụ ya na-ede na mba niile ụmụ Ude Chukwu na-ede na mba niile onye na-achọ nwa gị ọ na-edekwa n'ime afọ gị na receive the anointing ọ na-ede na mba niile onye ọbụla kwuwe ya o asị m Ude Chukwu na-ede na mba niile ọ na-ede na n'Enugu steeti n'ala Anambra Lagos steeti na ọ na-edekwa ọ bụzi na Abuja ọ na-ede na mba niile